Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe dimkpa atọ bịara mgbe isi ọnwụ ha na-ata ikikere eze. Ọzọ uru agwụ wee gwa ha laba na ọ dịghị ihe ọ ga-emenwu. Ọ gwara dimkpa atọ ahụ na ihe o jiri mara na okwu ahụ erujughị afọ bụ na ọ bụ ihe enyi hụrụ gbawa ọsọ ka mbekwu hụrụ makwawa ọgọdọ. Ọ dịghị ihe ọbụla ọnwụ ha na onwe ya mere ya, o wee bụrụ isi ya ka ọ dị ka ọ ga-agatanwu ya mbọ. O kwuru na nke ahụ agaghị ekwe omume n'ihi na nne ewu na-akarị ịhụ n'ọkụ. Oge ndị dimkpa atọ ahụ laghachiri be ha, Ọzọ uru agwụ hulatara ala metụchaa isi ọnwụ ha aka. Ọ na-atakwa ikikere eze ọ na-ata. Ọzọ uru agwụ were ọfọ ya gaa n'obi ya, gaa nọdụ ala were na-eche ndị okenye ga-ezukọ na nke ya n'oge mgbede. Tupu mgbede oge ahụ ndị okenye ga-eji abịa na-erute nso, ụdị ikikere eze ahụ daa mmiri. Ọ dịghịzi onye nụrụ maka ya. Oge ndị okenye bịachara na be Ọzọ uru agwụ wee tuo ya aka ji ọfọ n'otu n'otu ka Ọzọ uru agwụ kọchara ha ihe isi ọnwụ ha mere n'oge ehihie. Ha sị ya gbachi nkịtị n'ihi na ọ bụ mgbe ha mechara ya ihe ha ga-eme ya ka ha ga-eji mara ma ọ ga-enwe ọnụ okwu ọzọ. Ha kpokọtara akịrịkọ nnukwu, mụnye ya ọkụ, buru isi ọnwụ ha ahụ hụchaa ya n'ime ọkụ ahụ. Ka ha hụchachara ya n'ọkụ, ha kpụkpọrọ ya, were naanị ụbụrụ ya wụfuo n'ọhịa dị nso ebe ahụ, n'ihi na ha kwenyere na ọrịa ga-adị ya ma ọ bụ na ọ ga-enwe ahụhụ ga na-arịgharị ya n'ime ya. Ha berichara mpaghara isi ya ndị ọzọ, wụjuo n'ọkụ, were ha mee ezigbo ngwongwo. Ha were okpokoro isi ya, ọ bụ naanị eze ya dị na ya, gaa dowe na ndị ichie ya Ọzọ uru agwụ maka ncheta. Ka ha kechara ngwongwo ahụ richaa, ha kelee Ọzọ uru agwụ. Onye ọbụla were mkpọ ya lawa be ya.